Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpaakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Akụbụzọ kwuru na ihere anaghị eme ya maka na ya ji aka eri nri. O were anyị anya na Akụbụzọ hụbigara ego anya oke. Nri anaghị adị ya njọ, ma onye hụrụ ka ọ na-eri nri ga-eche na nri ahụ atọgbuo na onwe ya. O nwekwara ahụ na-eto nri, ya bụ na ihe niile ọ na-eri na-apụta ya n'ahụ. Otu ahụ ya siri akwọ mụrụmụrụ dịkwachim gosiri na ọ na-eri ihe ahụ ya chọrọ, n'ihi na onye rie ihe ahụ ya chọrọ ọ dị ya mma n'ahụ. N'anya ọtụtụ mmadụ, erimeri Akụbụzọ ekwesịghị nnukwu ọkwa ya. Ihe imerime mmadụ na-akpọ ezigbo nri bụ osikapa, anụ na azụ na mmanụ oghighe. Ha amaghị na agwa, akịdị, akwụkwọ nri na isi azụ bụ oke ihe n'ahụ mmadụ. Mgbe ụfọdụ ụmụ odibo Akụbụzọ anaghị ekwe eri nri esiri, n'ihi na oge ụfọdụ ọ naghị atọ ha ụtọ. Oge ụfọdụ akwụkwọ nri nwere ike buo ibu. Oge ụfọdụ ose akarịa na ya bụ nri. Mana Akụbụzọ chọpụta na ụmụ odibo ya achọghị iri nri ahụ. Ọ na-ejiri ịtarị negide ha anya ka ọ hụ na ha riri ya bụ erimeri. Dịka Chinedu na Nwanna, ndị obodo ha na-asọ eke. O wee ruo otu ụbọchị, Ụzọma wee gaa nwụta anụ eke, wee bịa bepụ ya isi, kpachasịa, gbuo. Ka ọ na-esi ya, Akụbụzọ wee bata. Ka Akụbụzọ hụrụ anụ eke a, obi atọọ ya. Ọ hụkwara ka ya bụ anụ eke si ma abụba. O wee jụọ Ụzọma na ọ ga-esitekwa ya bụ anụ eke otu ọ ga-esi atọ ụtọ. Ụzọma wee sị ya na ya ga-esi ya bụ anụ eke ahụ ọtọ ụtọ nke ukwuu. Ụzọma wee sie anụ eke a. Ka o sichara anụ eke a, o kunyere nna ya ukwu kuru nke ya, na-ayọ Nwanna na Chinedu ka ha soro ya rie ya bụ anụ eke. Ha jụrụ ajụ maka na ndị obodo Nwanna na Chinedu na-asọ anụ eke. Ha kwuru na ọ bụrụ na ha rie anụ eke ahụ, na agbara ga-ejide ha. Nke a bụ nkwenye ndị obodo ha. Akụbụzọ wee na-achị ha ọchị. Gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo ka anyị chọpụta. Ndewonu.